Odionye de kage mama baba Daddy hidingozi odionye de kage Odionye de kage Odionye de kage Ezekotito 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 Odionye de kage Ezekotito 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 Odionye de kage Mauna Odionye de kage Bemiri nezonuo Odionye de kage Nsotu wanine Odionye de kage Odionye de kage Odionye de kage. Somebody will take care of that. Otodini Jesu. Tata bụ ụka nke iri na isii n'oge na-adanyeghị n'emume afọ nke atọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, Roslyn Amuchie na-ayọ maka ihe o bu n'obi ka Chineke nebanye ya anya. Linus na Rose Ama na-ekene Chineke maka ebere ya na-enweghị ngwụcha n'isi ezinụlọ ya n'isi ezinụlọ ha. Ịma Ikebudu na-enye Chineke kene n'isi Juliet Chinwendu Ikebudu, Chinua Onwelingo na Kimberly Nkechi Ekweogu ni Egbuniwe, ndị nke na-elote mgbe eji were mụọ ha, ka Chineke na-agọzi ha na-edu ha. Nkechi Ekweogu na ezinụlọ ya na-enye Chineke kene maka amara ya, odudu ya nke ka nke ka o si mee nwa nke anụnwa ọ mụrụ. Chineke mee osi na ya were pụta wee na-ayọ ka Chineke si etu a na-agọzi ya na-echekwabe ya. Ezinụlọ Ifeanyị na Kristo onwe emelie na-enye Chineke ekene ka o si wee mee mgbamakwụkwọ nwa ha nwoke Chukwuma na nwunye Stephanie ha ncha onwe emelie si wee gaa ọfụma na-enweghị nsogbu ọbụla. Ezinụlọ Ụzọ Ndụ na-enye Chineke ekene n'isi Mata Ụzọ Ndụ maka ngọzi Chineke n'isi ya na ihe niile o bu n'obi oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya. Ndị otu members of the Joy of the Lord Ministry na-enye Chineke ekene ka o si wee mee convention nke ha melụ n'izu ụka anụnwa gwụrụ agwụ wee bụrụ ihe gara ọfụma na-enweghị nsogbu. Onye bụ Chinyere Nwanze na-enye Chineke ekene maka nchekwebe ya, ngọzi ya n'isi Onyekachi Nwanze oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya.
Kalista Ezeokoye na-enyekwa Chineke ekene n'isi aka Chukwu Ajebo anayo ihe nze ukwu anị na Kalista Ezeokoye na onwe ya ndị a niile na-elote mgbe eji were mụọ ha. Ndị Igwendelons na Ngozi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile n'ụwa niile, ọdịmma ụmụaka nke ha, na maka mkpụrụ obi nwa ha nwanyị nke iru Cynthia Anụnwa Ọrapụ. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke. Helen Duru ihe chie na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Hilary ihe a na-achọ, Edwin ihe a na-achọ, Felicia ihe a na-achọ, na Kevin Nwaugwu ihe a na-achọ. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchibe na Sabina na nwanne ya nwanyị Sabina Oji. Innocent na Anthony Ogugwa na ezinụlọ ya, Antonia Ogugwa na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Cornelius Enyeribe Ogugwa. Nnenna Iwuala na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi George Lane Iwuala, Felix Sunday Iwuala, Onyebuchi Kingsley Iwuala. Bon Davis Ofegbu na-ayọ maka mkpụrụ obi Ibakalan Hamilton Ofegbu na Susanna Chinyere Ofegbu. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Ambrose Udeoji. Unu nọkwa ya. Kịta ka anyị were okwukwe tiekọta ọnụ na ukwe. Ngọzi ya karịrị aka n'ebe anyị nọ. Kene ya, kene ya, kenenu Chukwu. Anyị abịawo nna ikeme gị ozu anyị Chukwu. Bịawo Chineke, bịawo nna
bịawa ekele gị gọzie anyị Chukwu. Ezinụlọ amụchie na-enyekwa Chineke ekene ka Chineke si wee mee sie na amụchie nwa ọfụrụ nke e nyere ha ewere mụọ ya na-enweghị nsogbu. Ngwanyezie m microphone nke a na ọka nke a mma. Ka anyị gbanwee microphone. Ka anyị kụpụrụ onye bụ nwata ọfụ aka. Nna ha nna na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Iji kwado onwe anyị ọfụma maka emume nke Eucharistia n'ụwa, ka anyị nyochie na akọ na uche anyị ebe anyị si mejọọ Chineke ka anyị yọọ mgbaghara. Onyenwe anyị mee ebere. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Otito dịrị Chineke n'enu kacha enu.
Ka anyị ya ayịyọ. Onyenwe anyị, biko meere anyị bụ ndị ezinụlọ gị ebere. Were obiọma gị mụbara anyị onyinye nke amara gị. Meenụ ka anyị na-eji okwukwe, nchekwube na ịhụnanya na-ekpo ọkụ na-efe gị mgbe niile. Anyị wee kwụsie ike n'ịtụ anya ọbịbịa gị site n'idebe iwu gị. Anyị yọlụ nke a site na di nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebe ebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Osebuwa Chineke bịakwutere Abraham n'okpuru osisi nke Mamre. Oge ahụ Abraham nọ n'ọnụ ụzọ ụlọ ikwu ya n'ihi na ọ bụ oge ehihie mgbe oke ekpemọkụ dị. Ka o welitere anya elu, ọ hụrụ ụmụ nwoke atọ ka ha kwụdebere ya ebe ahụ. Ozigbo ọ hụrụ ha, o jiri ọsọ si n'ọnụ ụzọ ụlọ ikwu gbakwuje ha izute ha. O hulatara isi n'ala sekpuo sị, di nwenụ m, ọ bụrụ na ị hụrụ m n'anya, agafekwala odibo gị. Aga m ekutere unu obere mmiri unu were sachaa ụkwụ unu. Bịa dị n'ala zuru ike n'okpuru osisi a. Aga m ewetara unu obere achịcha nke ga-abụ unu ume tupu unu agawa n'ihu n'ije unu. Ka ọ bụrụ uru eritere na unu batara n'ụlọ odibo unu. Ha wee zaa ya sị, mee otu i kwuru. Abraham wee jiri ọsọ gawa n'ime ụlọ ahụ wee kpọọ Sera si ya, kulie ọsọ ọsọ, gwakọ iko ụtụ ọka atọ, were ya meta achịcha. Abraham abịakwa jiri ọsọ ga-akpụta otu nwa ehi doro ahụ mara mma, nwunye ya odibo ya, onye ji ọsọ were ya kwado ihe oriri. Mgbe e sichara, o butere ha nri ahụ na mmiri ara ehi ma anụ nwa ehi ahụ, dọsa ya n'ihu ha. Ya onwe ya guzo ọtọ n'ihu ha n'okpuru osisi ahụ. Ka ha na-eri nri, ha jụọ ya sị, ebee ka nwunye gị Sera nọ? O wee zaa ha sị, ọ nọ n'ime ụlọ ukwu. Onye ọbịa ahụ wee gwa ya sị, n'oge ugbu a n'afọ ọzọ, aga m abịa leta gị. Mgbe ahụ nwunye gị ga-eku nwa nwoke n'aka. Okwu nke Osebuwa. Abụ ọma na azịza Ifeanyi aza bụ, di nwanụ, onye pụrụ ịbanye n'ụlọ nsọ ikwu gị? Di nwanụ m, onye pụrụ ịbanye n'ụlọ nsọ ikwu gị? Nsọ ikwu gị. Di nwanụ m, onye pụrụ ịbanye n'ụlọ nsọ ikwu gị.
n'ugwu gị dị nsọ. Onye ezi omume aka ya kwụrụ ọtọ, onye na-eche eziokwu n'obi ya, onye na-ejighị ire ya ekwutọ mmadụ ibe ya. onye pụrụ ịbanye n'ụlọ nsọ ikwu gị. Diwenụ onye pụrụ ịbanye n'ụlọ nsọ ikwu gị. Onye na-anaghị eme mmadụ ibe ya ihe ọjọọ, onye ya na onye agbata obi ya na-anọghị n'ịbanye n'okwu na ụka, onye na-ejighị anya ahụ onye kwere ekwu nkụ na njọ, ma o nwere nnukwu nsọpụrụ maka ndị na-atụ egwu onye nwe anyị. Diwenụ onye pụrụ ịbanye n'ụlọ nsọ ikwu gị. Onye na-ebinye mmadụ ihe na-anaghị ọmụrụ nwa, onye na-anaghị anara awụ iji kpegide onye ikpe lara, onye ọbụla mere ihe ndị a ga-enwe ume na obi iru ala. Diwenụ onye pụrụ ịbanye nsọ ikwu gị. Diwenụ onye pụrụ ịbanye n'ụlọ nsọ ikwu gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. Ma ugbu a, ana m aṅụrị ọṅụ n'ahụhụ m na-ahụ n'ihi unu, n'ihi na n'anụ ahụ m ana m emezu ihe fọdụrụ unu n'ahụhụ Kristi natara ahụ ya bụ nzukọ ya. Aghọọla m onye na-agba odibo na nzukọ nke a mgbe Chineke kenyere m ọrụ ikwupụtara unu okwu ya n'uju ya, nke bụ na ihe omimi ahụ ezoro ezo kemgbe ụwa bidoro ka na-ekpughere ndị nsọ ya n'oge ugbu a. Ọ bụ uche Chineke ime ka ha mata ebube ahụ karịrị akụnụba nke ụwa, nke ihe omimi nke a na-ewetara ndị mba ọzọ. Ọ bụ ihe omimi nke Kristi, onye bi n'ime unu na onye bụ nchekwube nke otito unu. Lekwa Kristi ahụ anyị na-ekwupụta. Anyị na-adụkwa mmadụ niile ọdụ, werekwa uju amamihe na-akụziri ha ihe, bịakwa na-atụ anya ime ka onye ọbụla tozuo oke n'ime Kristi. Okwu nkosebuwa Alleluia, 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 amen, alleluia, amen, alleluia, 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 amen, alleluia. Hallelujah. Ha dị ngọzi
ezigbo obi dị ọcha were debe okwu nke Chineke, ha ga-eji ndidi mịta mkpụrụ. Aleluya, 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 amen, aleluya, amen, aleluya, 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 amen, aleluya, amen, aleluya, aleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Jesu na ụmụazụ ya batara n'otu obodo nta ebe nwanyị a na-akpọ Mata nabatara ya ka oke ọbịa n'ụlọ ya. Mata nwere nwanne nwanyị a na-akpọ Mary, onye nọdụrụ ala n'ụkwụ onye nwanyị ịnụ nkụzi ya. Ma ihu Mata gbasara agbasa ebe ọ na-adọlị naanị ya maka ile ọbịa. Ọ bịakwutere Jesu jụọ ya sị, onye nwanyị, ọ gbasaghị gị na nwanne m nwanyị hapụrụ naanị m ije ozi niile? Gwanụ ya ka ọ bịa nyere m aka. Ma onye nwanyị zara ya sị, Mata, Mata, ị na-echegbu onwe gị, ị na-echegbukwa onwe gị n'ihe ọtụtụ ihe, ma otu ihe bụ ihe dị mkpa. Mary ahọrọla oke ka mma, nke na-agaghị anapụ ya. Ozi ọma ka onye nwe anyị. Ka anyị si n'ozi ọma nke a nweta mgbaghara njọ anyị. Unu nọzụkwa ya. Tata bụ ụbọchị ndị yutu anyị. Ndị yutu anyị kwụrụ kene na ọtọ ka anyị fụ unu. Yutu fan ya, kụpụ unu fa aka. Yutu Okay, good. Okay, ngwa nọrụkwazi ya naanị. Ife ya enyelu n'aka ndị yutu anyị bụ inedo nne na nna unu anya maka na family youth tupu unu nwa. Ọ bụrụ ya unu emere youth, ndị nne na nna unu emekweli youth. Unu bụ otu senti, ma ndị ụmụaka unu bụ otu gịnị? otu youth. Ọ dị mma, anyị nwere aṅụrị sọsọ na anyị na-afụ unu n'ụlọ ụka na-agba ụka ume na ụka nwere olileanya na ndị nke ya ga na-abawanye. Amen. Your presence in the church is a source of encouragement to the church that her members will continue to increase. You are our hope. Amen. Tata unu na-eme ncheta mbọsị ndị na-eto eto. Ọ dị mkpa ka anyị lotelu unu na ndụ anụnwa unu fụrụ Chineke nyere anyị ọmaka.
the life given to us by God is very precious. Amen? Very, very joyful, very, very great. Because it is a special gift from God. N'aka nke ọzọ, ndụ a unu fụrụ, ọ na-afụ ụfụ na-atọkwa ụtọ. So, mgbe ịfụ ụfụ ndụ ga-apụta, unu enwena nkolopu obi. Amen? Don't always look at one side of the coin. Always also look at the difficult part of life. It helps you to be stronger, healthier, and more prudent. Nne na nna unu a unu fụrụ, faji eze kọbile bekele ekwele ọkwa ya keri nke mele unu wenu unu ji eze ma ile bele ekwele so ifụrụ ya so nne na nna unu tala ezigbo afụfụ fa ka na-atakwu so a sị na onye na-amara akpụ egbe ya na-agwọ anya n'ọdụdụ ọkwazụkwa ya fada ikwu enye so na-edenu nne na nna unu anya for exemplary life. There is nothing you are going through today that they did not go through and they didn't give up. That's why you are celebrating the Youth Day today. So continue to listen to your parents. Sometimes you may disagree with them, but do that respectfully. And don't ever think that because of your knowledge of internet or computer that your knowledge now surpasses that of theirs. Never. Okay? Pay attention to your parents. You see them always in the church and supporting the church. You see them praying their rosaries and very devout. Your parents are not holy men and women, but learn from that their dedication or commitment to God, their love, their services for our community. Emulate all this. This is what celebrating the Youth Day implies. Readiness to take up the responsibilities of your parents in the family, in the church, and in our society. So no anya ka anyị niile ji gbakọnata ebe a iji gosi unu na anyị ikwu unu gịnị anyị ikwu unu n'azụ. Unu afụgo na ndị okenye niile n'ebe a na-agbadazi agbada. Ndị dị 30 years today, check in 30 years time to come. Ndị dị 50 tata, check zienu. So n'ọkwa n'unu nwe ọnọdụ. Amen. Ndị youth unu nwezi ọgbọ. So no kita ka unu ga-eji nwee kwadobe otu unu ga-esi nwee hazi ọgbọ nne na nna unu ga-ahanye unu n'aka ma ụka dị ya nnụ. Onwelu ndị na-echi father ma sister. Onwelu ndị ya echipụta father ma sister ka anyị malkene nke a na-ekwu ọnwa na-ekwu ibe ya. Ndị youth anyị ya echipụtala anyị fada ma sista nwenye na aka enu fana anụkwu ife nnekwu fana anụ ife nnekwu fanụlụ ife nnekwu. Okay, no. Those who can be answering, and I'm not a laka. So it is good to consider joining religious life or the priesthood, because emegidife onwezi onye si kia chie father or sister ofumwe onwezi father unu ya onwezi sister unu ya
so n'ọkwa na unu ife niile a dị n'aka onye ka eji atụkenye unu azụ ife yutu pụtara amen na mbụ fada tata unu maala echiche ịbụ fada anụnwa mbụ tata mgbe o bidoro maybe when I was 8 or 9 years old, the same probably with all our brothers and sisters here. So what are your aspirations as the hope of the church, as the custodians of our community? You have a big responsibility, and God will bless you and strengthen you and give you all the wisdom to shoulder this responsibility through Christ our Lord. Kopolo na ndu yuto anyị aka ọzọ. Anyị agụọ nke a dịka chapter 1, chapter 2. Na ekwaza ka anyị fụrụ onye nwe anyị onye ga-abanye n'ụlọ ikwu gị ma ọ bụ onye ga-aligo n'ụlọ nke n'ugwu nke di nwenu. Okay, so achọrọ m ka agụpụtala anyị the first verse na ekwaza onye ya agụọla anyị ya jiri microphone. First verse na agba nke mbụ na ekwaza gụkela anyị ọzọ. Onye gịnị? Onye aka ya mere gịnị? Gụọla anyị ya. Onye nwe anyị, onye pụrụ ịnọ n'ugwu gị dị nsọ? Azịza wee bụrụ onye ezi omume aka ya kwụrụ ọtọ. Aka ya kwụ ọtọ. Onye na-eche ezi obi, onye na-eche eziokwu n'obi ya. Okay. Onye na-ejighị ire ya ekwutọ mmadụ ibe ya. Ọ dị mma, ngwa dọbiri ebe a. Amen. Ngwa gee ntị. Ụfọdụ si na imetụ olili nsọ aka bụ njọ, na fa ya eme na ti ya eme, na kama fa ya emetụ olili nsọ aka fa ya ịnata olili nsọ a. Ịfụkwala ile unu fụkwala ile a. O nwere ife dị dangerous na-arụ mmadụ ka ile. Ọnya ka o ji wee sị onye ejiro ile ya eme gịnị? Mana ọ bụ ile gị afụ ka iche na ọka aka gị wee dị ọcha. Your tongue is deadlier. O nwere ife kwụ m n'azụ. Azụ anụ ụka. Thank you. So, church na-akụzi ife ka anyị na-ege ntị. And ife nji atụpụla unu nke a, ọ bụrụ ka ije maba mmadụ ikpe ma ọ bụ na-edebe mmadụ anya. Ọlụ ụka bụ mgbe niile a na-eme gịnị? A na-akụzi. So, James dị asọ wee kọwaa anya ọfụma na ile mmadụ a na ọjọchachala ude na-eme gịnị? Sigbue nkakwụ. So na ka ị ṅụrụ iyi na aka gaghị emetụ olili nsọ na ọbụ ile gị, akwụkwọ nsọ na-akọwalị gị na ile gị ka njọ karịa gịnị? And your tongue is dirtier than your hand. Jee kwukwa James dị asọ ọzọ. Jesu wee kọwaa na ife na-emelụ mmadụ abụrụ ife si n'ilo wee na-eme gịnị? Na-abata. Na ọ bụ ife si n'ebe n'obi. Nya ka ọ bụ niile chela arụ gị niile anya, ma obi gị ma ile gị, o wee bụ n'ọsọ aka gị bụ nke lụrụ alụ. Chee echiche ọfụma. Amen. Nye onye bụ ife enyo ọzọ. Anyị bịa ụka, otu anyị bịara ụka, kedu ife anyị mere? Anyị wee na-ekpe onye nwe anyị na-ebele. Kyrie eleison, Christe eleison. Ọ dịka ọ na o zuru.
ekwem na otito dịrị Chineke n'enu kacha enu anyị ka na-ayọkwa Chineke mee gịnị meela anyị ebele. Olukwezie mgbe anyị anata olili Agnus Dei qui tollis peccata mundi miserere nobis. Anyị na-ekwe ife niile a wee kpekwuzie di nwenụ m kwesịrị m ka ịbata n'obi m ma kwue so gịnị okwu na gịnị ga-eme obi nga enwee kpecha ekpere niile a onwee lụzie ka eje n'ala olili nsọ onwee bụ na ịgụpụrụ aka gị ndị be anyị ife ọbụzụkwụ ya aka gị ọ na dị iche ọ gịnị ka aka gị mere o ji bụ na onye emetụ olili nsọ ma ọnụ ga-emetụ ya ama m na ife a na-awụ unu ka ọ dị ka osi n'elu but it's very simple catechism and teaching of the church and natural reason. Ile gị na-emetụ olili nsọ akarọ aka gị wee mee gịnị dị ọcha. Onwe ife lulu inyi onwe ife lulu ọ bụrụ mụ na-ekwu nke a because Jesu kwulie nọ n'ime obi ka alụ niile si eme gịnị si apụta ife ọbụla aka gị metalụ. The architect of what your hand does is from your heart. Ebe a ka ihe ebido ọ bụrụ aka gị ihe anata olili nsọ kama ị nwelu mpempe akwụkwọ. Amen. Ọkwa olili nsọ anyị natalia remotely mgbe ụka niile mechiri ebe niile oke n'ọsọ ngwere na gịnị n'ọsọ. Spiritual communion unu maskwara na that remote or visual reception of the Holy Communion dị as effective as healing as the physical reception. Ya ka ọ bụzi na anyị batara n'ụlọ ụka o nwee bụzialụ nọ nata olili nsọ n'aka esi na alụ na aka gị adịrị ọcha mana ile gị dị ọcha. Ile gị dị ọcha. Amen. Ụfọdụ asị na fe chiri ọfada na fadịrọ consecrated. It was consecrated na Sacred Heart. Sacred. Okay, yeah? Sacred. Eh? With all this consecration, egupu aka gị. Kedu ụdị ife dị ife a ndị be anyị? Egupu aka gị na ọ dịrị ọcha. Ịmakwa na-emere gị mmiri chukwu and ka emere gị mmiri chukwu a ịbụrụgo gịnị onye ụkọchukwu bụrụ onye eze bụrụ gịnị onye amụma by virtue of your baptism. Ịfụkwala ife anyị bụ Chineke mechaa anyị ife niile a ịnatakwulu kedafia sacrament of gịnị confirmation. Ekwue gị mmanụ ugboro ole ka etere gị mmanụ a ugboro ole ịsa ị nwee kasị na aka gị adịrị ọcha aka m adịrọkwa na nke a. Ka Chineke nyere anyị aka ka anyị nwee ezi nghọta n'ife ụka na-akụziri anyị site na Kristi dị nwe anyị. Nke a bụrụ gịnị chapter 2. Anyị baa na okwu Mata na Mary na Jesu na ka anyị nyoo onyinye bụ ife enyo. Ife ọ bụ na ị mere otu onye n'ụmụnna mụ ka ị mere ya. Ụfọdụ ya na-asị fada ebe ekwe ka nke a si ebe o si bụ n'ife ọgụgụ ma nke mbụ
ma n'ozi ọma. Marta wee pụta ka o meenụ onye ọbịa bịakwutelie nnu ka obi dị ya mma. Onye bịa be gị kịta ọkwa ịchọọ ji, chọọ nka, chọọ snacks, chọọ kọfị, chọọ nzu, ọkwa ị nwere nzu, ị chọọ ife niile a ka ile ọbịa. Ya ka Marta na-eme. Kedu ife dị iche n'ọbịa Marta nyelu Jesu na ọbịa Abraham na ezinụlọ ya nyelu ndị ọbịa ya, ndị bịakwutere fa? Kedu ife dị iche? Jesu ji wee sị Marta, ị na-agbakasị arụ. Only one thing is important. Kedu ife Jesu eji gwa Marta otu a? While na Abraham na ezinụlọ ya na-ele ọbịa nete ife, Marta na-ene ọbịa ka ọ mara na ọ ya enete ife, Jesu aja anya. Kedu ife dị iche? Mama anyị gwa anyị. Ị mara ife na-ese elva. So, kedu ife bụ nsogbu fa? What is the problem there? What is the difference between the service or hospitality offered by Abraham and that of Martha? What is the difference? Abraham did not complain. Abraham did not complain. Martha complained. Are we on the same page? Oh, yes. Martha na complain na-ewelu nwanne ya iwe. Okay. Yes. Iwe dị Martha na arụ, iwe ọkụ. Mary ka nweta ife karịa nwanne ya. So iwe ife Martha kwesịrị ịbịa nọla ana n'ụkwụ Jesu. Mana ka ụbọchị ikpeazụ abụ m onye ọbịa, ị bịara ị netara m ka maka nke a nke na-ebu Jizọs. Okay. So amen. Chineke kele anyị ka anyị fee nye. N'ife Chineke a bụkwanụ ozi dịịrị gị n'ezinụlọ, ozi dịịrị gị n'ụlọ ụka, ozi dịịrị gị na n'ime obodo. So isi okwu tata ọnyanwa na-ese bụ kedu ebumnobi gị? With what intention do you serve? Kedu ebumnobi gị n'ọlụ gị dịka fada, dịka otu a nọ na agba odibo na-achịala uche n'okwu Chineke n'etiti unu? Kedu ebumnobi m? Kedu ebumnobi gị dịka nne, dịka nna n'ọlụ gị n'ezinụlọ? Kedu ife ibu n'obi n'ọlụ gị ebe dị iche iche ị na-arụ ọrụ? What is your intention at your place of work? It is very important. Abraham na ezinụlọ ya, unu fụrụ ife family. Nke mbụ bụ na Abraham jelu nabata ndị ọbịa. Kedu ife ọzọ melụ? Ọsị nwunye ya a na-ekwu nwa odibo fa eme gịnị? Etinye ya n'ọlụ. It was a team or a combined service or hospitality to their visitors. A combined hospitality to their visitors. On the other hand, Martha wanted to do it all alone. Amen. Ebe a ka nsogbu ebidoro. Ka anyị rapụnụ Martha na Mary. Ebe ị na-alụ ọlụ, ị na-alụ ka e wee too gị, ka iji ezi obi wee na-alụ. N'ezinụlọ,
ị na-alụ ka etoo gị ka ọ bụ na ị na-alụ ọlụ a n'osi gị n'obi wee pụta? Kedu maka ọlụ ị na-alụ n'ụlọ ụka ọ bụzi na etozi gị baptizim eme gịnị alụọ? Ọkwana ya bụ ife na-ese okwu. And Martha became passively aggressive to Christ for no reason. Sọga ya alụ nwa ọlụ dị n'ezinụlọ, sọga ya alụ nwa ọlụ dị n'ụka, sọga ya alụ nwa ọlụ dị n'obodo. Ịchọ ka sọ gị lụọ anya, ọ ya eme gịnị? Ọ ya adagbu gị. Ọnya melụ Martha. She was looking for attention. She was seeking for recognition and appreciation. It is good to appreciate every kind of good work. But appreciation or recognition, is that our motive for serving? When appreciation or attention becomes our motive for whatever we do, then we are losing that reward Abraham and his family received in the first reading. Amen? So let us get it right. Let us get it right. To redirect our attention, serve the Lord at home, in the church, and in our society with good intention, and you will be rewarded abundantly. That's how it was. The best appreciation or reward comes from God. Onya kpatara n'ọtụtụ n'ime anyị n'ebe a na-alụ ọlụ fa na-alụ na parish una na-enere anya n'azụ, ma fada ọfụlụ nke fa na-alụ ma nke fa ada alụ, fa nwa na-eme gịnị? A na-alụ ya. Ka anyị kụpụkere na ndị dị otu aka. Mana Martha na-alụ nke ya na-ene anya onye ya si ya, "Ee Martha!" Jesu na-ekwulu ife ọzọ. Jesu emetakwuru die because na ka Martha kwuchele ife ọ tụpụrụli ọnụ, ife ọ gwara ya bụ, "Okay, ebe ya na-agba nịkanịka, nwanne gị nwaanyị arụrụgo nke ka mma, and onwekwurodo onye ga-anapụ ya nya nya ije sunye isi n'ọfịa, ya sunye isi n'ọfịa." In fact, Jesu mekwuru ọnọdụ Martha kawanye njọ. Ọ kasịzị ya, "Okay Martha, ọ ya dị mma nwayọ." Mana ọ bụ Martha, ị na-enye onwe gị nsogbu n'ife niile. Ofe ife bụ ife dị mkpa, efe na-azọkasị. Mana onye bụ transferred aggression. Ụfọdụ bụrụ nsogbu dị n'ọlụ bunete na be di ya ma ọ be nwunye ya, esemokwu adị n'ezinụlọ. So rapụnụ Martha. Ụfọdụ bụ Martha ma olue n'ezinụlọ ma olue n'ụka. Ndị bụ Martha ngwa kwụrụ n'ọtọ. Onwe ọzọ ya akwụ ọtọ. Fa bịara ụka. Na-ekwenụ. Martha ụdị anyị na-ekwu. Ịya ara ka iji. Ọ dị mma Martha nọla ana mana raa ka iji. Martha metekwara nụrụ aka o ji. Ọ kwara ya ka o ji wee bụrụ sent gịnị? Martha. So na Martha bụkwa ọnụ ife dị na mmadụ na-eme ya. So and ife eji agwazi anyị okwu a tata bụ n'ọtụtụ oge anyị na-eme exactly ife Martha melụ. So ka anyị fụ ebe nsogbu anyị dị nwee nwee ike imegharị ma o mezie. Amen. Anyị nwee na-ayọ Chineke ka onye anyị ụdị nghọta o nyere Martha, o nwee matazie ụdị obi ekwesịrị iji nwee na-alụ ọrụ, o nwee lụọ anya, nyegwu anyị ụdị obi o nyere Abraham, kwa nwee lụta nwa, ka anyị sikwa otu a nwee jiri obi anyị niile fee Chineke, nwee nata ngọzi ya n'uju. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe na anyị.
I believe in one God. That everyone does you believe? Yes, I believe. This is all of God. You believe? Yes, I believe.
ka anyị jilizie n'oge a wee kọwapụtalụ Chineke ka o si akpa anyị. nụrụ arịrịọ anyị. Ndị nwe anyị nụrụ ahịhịa anyị. Maka nna anyị dị asọ bụ Pope Francis, ndị bishọp, ndị ụkọchukwu, ndị dikọn na ndị niile emere mmiri Chukwu ka ha na-ekwupụta ozi ọma nke Alaeze Chukwu, anyị arịọ gị dị nwenụ. Ndị nwe na nụrụ ahịhịa anyị. Maka ndị ndọrọ ndọrọ ọchịchị na ndị na-agara obodo ozi n'ụzọ dị iche iche ka ha na-echekwaba ndụ ndị mmadụ etinyere ha n'aka, anyị arịọ gị dị nwenụ. Ndị nwe na anyị nụrụ ahịhịa anyị. Maka ezinụlọ niile, ka ezinụlọ ndị oke nsogbu na oke ego dakwasịrị weta enyemaka ndị otu Kristi. Maka ndị na-arụ ọrụ ka ha na-ewepụta ohere izu ike na ndụ ha, ya arịọ gị dị nwenụ. Ndị nwe na nụrụ ahịhịa anyị. Maka ndị otu Kristi, ọrụ ha bụ ịnabata na ịgbanwe ọnọdụ ndị ihe na-esiri ike, ka Chukwu na-agba ha ume n'ọrụ ebere a ha na-arụ, anyị arịọ gị dị nwenụ. Maka anyị niile na-agbakọ n'ebe nchụàjà nke a oge niile, ụmụnne anyị ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka anyị nweta amara na ngọzi ịnabata ndị ọbịa, anyị arịọ gị dị nwenụ. Ndị nwe na nụrụ ahịhịa anyị. Maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Jamas dị asọ taa, ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nsọ a, ka ha mata udo nke Kristi, anyị arịọ gị dị nwenụ. Ndị nwe na anyị nụrụ ahịhịa anyị. Anyị na-agbakwanyezi ka Chineke nabata ekpere niile ndị a nke anyị kọwapụtalụ ya na ndị anyị bụ n'obi. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe na anyị. Abụrụ m onye ụwa ọma ya n'ime Chineke, abụrụ m onye ụwa ọma ya, ọ dịghị ihe kọrọ. Abụrụ m onye ụwa ọma ya n'ime Chineke, abụrụ m onye ụwa ọma ya, ọ dịghị ihe kọrọ. Ọ ga-amasị mkpụrụ obi ọ ga-amasị mkpụrụ obi m ka m bulie ya elu, ịza ya ka m tobe ya elu. Aga m ebuli Ezinna melu uwe, maka na ọ gagoro mkpụrụ obi nye onwe ya. Aga m ebuli ya elu, nkọwa iyi na-emere m n'ezie Chike Joga bụ n'ezie aga m ebuli ya n'ime elu. Bulie ya elu, ọ ga-amasị mkpụrụ obi m tobe ya elu, Mesaya tobe ya elu, ọ ga-amasị mkpụrụ obi m tobe ya elu, Mesaya m bulie ya elu.
n'ibidobeghị mebe enyi eji mmanya Josef mara Jizọs bụ onye na-asọ m ụsọ haleluya imebe enyi metebeghị Jizọs ị mara na ibidobeghị mebe enyi eji mmanya Josef mara Jizọs bụ onye na-asọ m ụsọ imebe enyi metebeghị Jizọs n'ezie matakwa na ibidobeghị mebe enyi eji mmanya Josef wee mara Jizọs bụ onye na-asọ m ụsọ imebe enyi metebeghị Jizọs ị mara na ibidobeghị mebe enyi eji mmanya Josef mara Jizọs bụ onye na-atọ m ụtọ Jizọs bụ onye na-asọ m ụsọ Jizọs bụ onye na-asọ m ụsọ eze ebube bụ onye na-asọ m ụsọ Jizọs bụ onye na-asọ m ụsọ ọkaka bụ onye na-asọ m ụsọ Jizọs bụ onye na-asọ m ụsọ aga m ebuli aha ya Jesus bịara na mpaghara ezibenta Chineke mụrụ ka obi asọgbu emume Jizọs bịara na mpaghara ezibenta o meworo m mma ana m ekele o meworo m mma odede meworo m mma ana m ekele o meworo m mma aka na-agwọ ya o meworo m mma ana m ekele o meworo m mma meworo m mma ana m ekele o meworo m mma aka na-akpụ ụwa emeworo m mma ana m ekele ya o meworo m mma meworo m mma ana m ekele o meworo m mma ihe Jizọs mere m ma ghọrọ ya na ọ dị na nkọcha ka mkpụrụ obi m tobe Jizọs nwa nke Chukwu haleluya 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 aha Jizọs adịghị ụtọ ọ bụ na ntị onye mere haleluya haleluya ka anyị tobe n'iwa ọkaka nwa nke Chukwu Jizọs na-agwọ ọrịa nke m dibịa ukwu na-agwọ na nkịtị gịnị ka m ga-eji kelee Jizọs nwa nke Chukwu haleluya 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 aha Jizọs dị ụtọ na ntị onye kwere ekwe haleluya haleluya aha Jizọs dị ụtọ na ntị onye kwere ekwe kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zụrụ arụ kedu ihe m ga-emere Chineke onye kere anyị ọ bụ onye ga-akọrịrị mmeso ọma
Chineke abụ ọma ka m ji bịa n'iru gị Chineke abụ otito ka m ji bịa eze soro tobe ya soro mụ na-eto ya ma ọ dị mma ga-enye ya ekele soro mụ tobe ya ma ọ dị mma ndị nke Chineke ya rụrụ aga m akọ ihe Chukwu mere m ọ dị egwu ịhụrụ m n'anya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile gbakọrọ gị ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpamụka mbe ọkwa ịza m Chineke onye dịka gị aka na-agwọ ọrịa onye dịka anụ mara manyalawo onye na-eme mma onye dịka gị onye na-enye ike onye dịka gị onye na-elu onye dịka gị aka na-akpụ nwa onye dịka gị Chineke onye dịka gị eluigwe na-etokwa ya eluigwe si na Chukwu dị mma ọnwa n'ụtụtụ ọnwa n'abalị si na ọ dị mma kpakpando nke igwe ha niile si na ọ dị mma unu ndị ji ọbara gbapụta bịanụ ka anyị ekele ka anyị nye otuto na ọ dị mma onye kwere n'ihe bagaduru ya mma aleluya amen ụmụ Chineke onye ị nọ n'obi ya siri ike onye anyị nọ n'obi ya kara aka onye anyị nọ n'obi ya siri ike onye anyị nọ n'obi ya kara aka onye anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya kara onye anyị nọ n'obi ya siri ike onye anyị nọ n'obi ya kara aka onye anyị nọ n'obi ya siri ike onye anyị nọ n'obi ya kara aka onye anyị nọ n'obi ya siri ike onye anyị nọ n'obi ya kara aka ndị mezi na-ekwe ukwe ofufe ahụ si n'aka onye nwapụta oge ga-abịa mgbe anyị ga-awa alaeze gburugburu alaeze gburugburu alaeze gburugburu alaeze gburugburu alaeze gburugburu alaeze gburugburu alaeze ndị mozi na-ekwe ukwe ofufe ahụ si n'aka onye nwapụta oge ga-abịa mgbe anyị ga-agba alaeze gburugburu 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 alaeze O nwere ihe mere m ji enye ya ekele ihe mere m ji enye ya ekele
ekele. Mere mmadụ nụ ka ibulie ha ya elu o. O were ihe o mere nke nye ya ekele. Ekele Ọma onye obi ọma. Kelenụ ya onye obi ọma. Onye obi ọma onye eme ihe o mere nke nye ya ekele. O meworo m ya. O meworo m ya. Ihe mmadụ apụghị mere m. Ihe mmadụ apụghị mere m. Ogologo ndụ ka enyi m apụghị enyenu m. Ịmana ọkpọli elu ka ikwu m apụghị ebuli m. O meworo m ya nwanne m amara ya. Amara ya. Maruba n'ebe anyị nọ. Maruba n'ebe anyị nọ. Nwanne m amara ya. Maruba n'ebe anyị nọ. Amara ya. Maruba n'ebe anyị nọ. Maruba. O meworo m ya. O meworo m ya. Ihe mmadụ apụghị mere m. Ihe mmadụ apụghị mere m. Ogologo ndụ ka enyi m apụghị inyenu m. O meworo ya. Ikwu m apụghị nara m. O meworo ya. Nwanne m amara ya. Maruba n'ebe m nọ. Amara ya. Maruba n'ebe m nọ. Amara Chukwu maruba n'ebe anyị nọ. Amara Chukwu Maruba n'ebe anyị nọ. ọwa nganga n'ime Chineke. Nganga niile ebe. Ewo. Na-ebume ebu. Nganga n'ime Chineke m. Na nga na-ebume ebu. Ọma ya kacha mma Ya na-ebume. nganga n'ime Chineke. Ọ bụ ya kacha mma Nga na-ebume ebu. ihe ọma n'ime Jizọs. Nga na-ebume ebu. Chineke na-achọ Nga na-ebume ebu. ahụ dịka mụ ya nganga na-ebu m egbo. Aleluya. Ewe nganga n'ime Chineke m. Nga na-ebume ebu. Aleluya. Nga na-ebume ebu. Onye bụ nwa Chinemere, nwa Chinemere ka m bụ. Onye bụ nwa Chinemere. Elena bụ nwa Chinemere. Elena bụ nwa Chinemere. Onye Chukwu mere ihe kelee. Onye Chukwu chọrọ mma kelee. Chinemere ka mbụ. Onye Chukwu nyere nwa kelee. Chinemere ka mbụ. Nwa Chinemere ka m bụ. Chinemere ka mbụ. Nwa Chinemere ka m bụ. Chinemere ka mbụ. Zion, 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 Zion. Zion, obodo ọma. Zion, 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 Zion. Obodo ọma. Zion, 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 Zion. Obodo ọma. Zion, obodo ọma. Zion, obodo ọma. Anyị ga-eje ya. Anyị ga-ahụ ya. Zion, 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 Zion. N'ụwa, ọ dị mma, ọ dị njọ. Ekpere nwa. yọba na ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnalụ nnu. Chineke anyị idoola so otu aja zuru oke asọ were ya dochie anya ọtụtụ aja nke agba ochie. Biko nara aja nke ndị ezinụlọ gị ji obi ọcha na-ebutere gị, gọzie ya dịka isi gọzie aja Ebel, dokwa ya asọ
mee ka onyinye onye ọbụla n'ime anyị na-ebute maka otito nke ebube eze gị wetara mmadụ niile nzọpụta. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekene. Ọ bụ ihe kwesịrị ezie na-enye ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, site na nwa gị hụrụ n'anya bụ Jesu Kristi. Ya bụ okwu isi na ya mee ihe dum, onye izitere ka ọ bịa gbapụta anyị. O were arụ site n'ike nke mmụọ nsọ, amụọ ya na Virgin Maria iji mejuo uche gị na iji gbatara gị ndị ga-abụ ndị nke gị edolu nsọ. Ọ gbasara aka nke ọnwụ n'enu obe, ọ bịa merie ọnwụ were gosi na mbilite n'ọnwụ dị. Ka anyị soro ndị mmụọ ọma na ndị nsọ niile na-ekwupụta otito gị were otu onu na-ekwe. Osebụlụ ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwughasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richere nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịhụrụ n'ihu gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị Francis na Bishọp anyị bụ Zel na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Per ipsum et cum iso et in ipsum est ibi Deo Patri omnipotenti, in unitate Spiritus Sancti, omnis honor et gloria, per harmonia saecula saeculorum.
recepite salutaribus moniti et divina institutione formati audemus dicere. Libera nos, quesumus Domine abominibus malis, da propitius pacem in diebus nostris, ut orpe misericordia tui aditi, et peccatosimus semper liberi, et ab omni perturbatione securi, expectantes vietans spem, et adventum salvatoris nostri, Iesu Christi. Viatum es regnum et potestas et in gloria in saecula. Onye nwe anyị Jesu Kristo onye gwara ndị apọstụl gị udo nke m ka na-arapụrụ unu udo nke m ka m na-enye unu elekwana anya na njọ anyị kama na-ekwesị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebebe. Udo nke osebụlụ ụwa dịịrị unu mgbe niile. Ka anyị nyerịkọta n'onwe anyị ekele nke udo. Ezi nwanne maka ezi nwanne mara mma n'ụwa eji azụ nwanne n'ahịa ewu anaghị azụ nwanne n'ahịa. nee nwa atụrụ nke Chukwu, nee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke.
abụ m achịcha nri na-enye ndụ n'ezie, achịcha dị ndụ nke si n'eluigwe bịa. Onye riri ahụ m, onye riri ahụ m, ịṅụ ọbara m ga-adị ndụ. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ. Ọ bụ Kristi ekwugo ya wee sị, belụsọ m riri ahụ na ọbara nwa nke mmadụ ṅụọkwa ọbara ya, belụsọ m riri ya nwanne m riri ahụ m, belụsọ m riri ọbara m, ọbara dị oke ọnụ, gaghị enwe ndụ n'ime gị. Iwenụ m na-ekwu achịcha nke n'eluigwe bịa, abụ m achịcha nri na-enye ndụ n'ezie. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ. Ọ bụ Kristi bụ achịcha dị ndụ, nna nyere anyị, bịanụ naranụ Kristi onye nwụrụ maka anyị, bịanụ naranụ Kristi onye zọpụtara anyị. Ihe n'igwe bịa, abụ m achịcha nri na-enye ndụ n'ezie, achịcha dị ndụ nke si n'eluigwe bịa. Onye riri ahụ m, onye riri ahụ m, ọbara m ga-adị ndụ ezie. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ. Ọ bụ belụsọ m riri ahụ na ọbara nwa nke mmadụ ṅụọkwa ọbara ya, belụsọ m riri ya nwanne m riri ahụ m, belụsọ m riri ọbara dị oke ọnụ, ị gaghị enwe ndụ n'ime gị. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m, onye riri ahụ m, onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ.
Chukwu dona ekene dịrị gị Chukwu. Nsọ eluigwe n'ụwa na-emekọrịta Chukwu na mmadụ na-emekọrịta. Dona ekene dịrị gị Chukwu. Jesu bụ ndụ nke anyị, nọrọkwazi ịhụnanya dị ịtụnanya, anyị niile ihe nke obi nke arụ. Nke a bụ ukwe olili nsọ nke agba ochie. Nya ka o ji dị mkpa rinne. Okwu ya bụ maọbụ ozi ya bụ ukwe omilemi, mana ọtụtụ oge anyị nwere ike na-ekwe ya, mana anyị ada
aghọtacha ya. So ka Chineke nyere anyị aka ife omimi niile a o nyere anyị ka ọ na-enyere anyị aka na ndụ nke mmụọ. Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, were ebere nọnyere anyị bụ ndị nke gị. I werela ihe omimi nke eluigwe zụọ anyị. Biko nye anyị amara nke ga-enyere anyị aka ịhapụ ochie ụzọ nke anyị ga wee bibezie ndụ ọhụrụ. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe anyị. Anyị nwere obere ọkụ one ma one. Ọ bụrụ na anyị nebe ndị yut na ukwe ha kwere tata, ndị kwaya anyị wee kunuzie n'ụla. Biko ka anyị kụpụrụ ndị young adult youth kwaya aka. Wee na-ayọkwa ndị kwaya etu ọ dị ha tata ka ọ dịrị etu a na-aga n'iru. Ọkwa n'eziokwu. Dịka anyị si wee mụọ ọkwa n'ụka gara aga, communion classes ga-ebido na Septemba. Ọtụtụ ndị were fọm last week. Fọm aha dịkwa. Ọ bụrụ na ị nwere nwata 7 years and above, gbaa mbọ hụ na ị were fọm ka obi soro bido klas na Septemba oge anyị ebido ya. Ọ bụrụ ebidosịa oge anwe kaloti ya. Septemba ka a ga-ebido. Onye nwa kpatalụ eji amụ ọkwa ya kịta ka edekọta aha ha iwere fọm anwa imejucha ihe dị n'ime ya. Septemba nwa gị ma ụmụ gị eso were bido communion class, akwado ha maka ịnata oriri izizi. Ndị NIN, ndị National ID, Nigerian National Identification Number, ha ga-anọ ebe a Ọgọst 13. Ọ bụ mgbe ha ga-eji were bịakwa ọzọ ebe a. Ndị paspọtụ na ebe a already anaghị eme ya, mana ọ ihe eme ihe niile etu esiri wee kwu na kọmputa. And ka nsi wee ghọta, ọ na-aga were were ma ọ bụ na isi etu ha were mee ya. Etu a ka ọ dịkwa nke ndị National ID. Ọ bụrụ na ị gaa na kọmputa mee ihe niile etu ha siri kwu, ha bịakwa ebe a, ọ ya agara gị were were. Na St. Eugene ebe a na ha ka ha na-eme nke ha. Ọ ga-abụ Ọgọst 13. And ọ bụrụ na ị na-achọzi paspọtụ, ọ bụrụ na gị enweghị National ID, ị ma enweta ya. Ọ bụ ka iwu ọhụrụ ha si wee dị ka m si wee ghọta. Onwe ajụjụ ị nwere, ịjụba ndị mbasi, akpọna mụnwa amarọ ihe a gwara nka m na-ekwu. Ndị nne ICWO, Satọde anụnwa na-abịanụ, unu ga-anọ ebe a wee nakọ ego unu ka unu si emebe. Ọ ga-ebido na 9 AM kwụsị na 11. Ndị ọfụ ụkwa, ndị chọrọ ịbanye, ịbịaba ụbọchị anwa, iwere envelopu nọmba gị nke parish anụnwa gosiri na iso bụ nọrọ ebe anụnwa. Ọ bụrụ na gị ejighị ya, ha ama n'iso wee bụrụ ndị ụka ya ebe a. So ọ bụrụ na ị ya bịa ịbanyere ha, gbaa mbọ hụ na iji ya envelopu bụ ya nọmba were bịa. Ndị ọhụrụ ka a na-elotere nke a. Ma ndị ọzọ niile 9 AM to 11 AM ka ndị isi unu ya nọ ebe a were nakọ ego ha. Chinemere Nwanze ọ nọ ebe a? Chinemere, where are you? Okay. Ihe njesi ya kwụrụ ọtọ. Ọ bụrụ na anyị n'anya ihe nji kpanite ya enwe ihe ọzọ. Oge m fụrụ ya ebe a, ọ tọrọ m nnukwu ụtọ oge ọ na-agụ ihe. Unu na-enye anya, ọ nọ kọleji, ọ nọ East Coast. Ọtụtụ n'ime anyị, I'm talking to the young adult now, the youth. We have altar servers. Once we get into college or even high school, that is for the what?
for the little ones. Serving God has no age limit. I saw her here today. I was so happy that besides that she is in college, young adults to you now, each one of you should be a lector. You should learn how to be a lector. You should learn how to serve, how to volunteer, not only in the church here, but outside. But charity begins at home. It begins in our church here. So let us encourage and graduates too. We want you to continue, and that's how the younger ones, the very little ones, will be aspiring to be what you are and to continue what you are doing and showing them by your actions. There is nothing like having a shame because you are serving God. Or you are in the choir, you stay, what is happening is you are showing your talent and improving your talent. So we thank her very much, and let's give her a clap, please. So all the young adults here, we look forward to that. Tata, ka anyị na-ewepụtalụ, welu na-akwanyere ụmụaka anyị niile, ụmụ anyị niile, all the graduates. Tata ka anyị wepụtara maka ha. We have Mother's Day, we have Father's Day. Today, the third Sunday in July, we usually have, and we are celebrating success in our community. We are celebrating the future of our community. We are celebrating our children. Let's give them a hand. And on behalf of the community, I'm calling on all the graduates of 2022 to stand up. Kindergarten, elementary 6, elementary graduation, middle school, high school, junior college, university, doctoral program. May you all stand up so that you'll be recognized. All the graduates in our community. So we have seen, anyị afụgo the product of 2022, and Chineke gọziri anyị. Ka Chineke na-edu unu, na-agbaziri unu, ndụrụganda unu niile. Ketazi, anyị jere Ikusa 2 weeks, 3 weeks ago, wee nata. O nyere m obi aṅụrị ịkpọnite nwa anyị, bụ ya ka oge ha mere election ndị young adult, ọ bụ nwa anyị n'ebe a ka evotu ka ọ chịba ndị young adult niile nọ na Igbo Catholic communities in United States. Kịta mma akpọpụta ya, ọ bụ David Ugonna Ifedeba. Ọ bụ ya bụ na-enye nlekọta anya ndị young adult niile. Oge ụfọdụ ha sị kpọba ha young professionals, which they are. Nyanwa graduate go, nyanwa na-alụ ọlụ, were na-agakwa n'iru na university, ada agụsị akwụkwọ agụsị. Ọ bụ nyanwa ya na-enekọta ha nche anya. So that's another example. We talked about the lector. This is another one of service. We have such services here in the Archdiocese, on the Archdiocesan level. It starts at St. Eugene. That's where it starts. Go ahead, David.
youth way. In the youth way. In the youth way. Hey, that already know. Afmumbu Ugonna David Ifediba, and I'm honored to be elected as the Ikusa Young Adult and Youth President for the next 2 years. For those who do not know what Ikusa is, it stands for the Igbo Catholic Community USA. This is a nationwide organization spanning from east to west coast of Igbos, something that's very, very rare to see. This organization was founded by one of our most prominent members at St. Eugene, Sir Anthony Ikebudu. Biko, Kwaya Kapiko. We are also honored to have him, and I'm honored again to carry the baton and move the church forward through the youths. Additionally, my brother, who is not here at the moment, Ifani Fadaba, will be the secretary on the board. And together with the rest of the executive board, we will push Ikusa Young Adults to new heights. Biko Kwaya Kapiko. Please, I want to have your support and participation during this time. We need to get Ikusa and our local church community back on board. Niger know they carry last though. And I refuse for this church to be last. Our chapter is currently one of the leaders of Ikusa, and I plan to take it to greater heights upon my tenure and beyond. Parents, Bikon, please, have your children join our youth choir and our dance group outside and beyond. We did an amazing job at Ikusa, and I plan and want to continue moving that forward. Please finally look out for me after the church, and I'll connect you to our Ikusa Young Adult WhatsApp group and to our upcoming events. Our first board meeting is today, so please, St. Eugene, Naurine. Ndị be anyị ya sọpọtụkwa na ya nke o si wee do nyanwa bụ the president, the younger brother Ifeanyi also won the secretary. Ifeanyi is not here, so if young adult Ikusa young adult fails, who has failed? We, Igbo Catholic community at St. Eugene, we have failed completely. If they succeed, we succeed, and their success is on us. Thank you very much. Now I call on ndị na-elekọta anyị anya na this community, Maazị Ifedeba, Paul Ifedeba na Scholar Ogamaka, ka ha gwazie anyị etu anyị esi were mee ma ọ bụrụ na apụwa n'ilo. Otito dili Jesu. Otito dili Jesu. Onye jisi ike. Tupu anyị kwuo otu anyị ga-esi mee today, anyị nwere announcement from the anniversary committee nke Fada. Unu mana Fada anyị Fada Jude Umobi. Anyị nwere celebration of his 25th anniversary as a priest, August 21st. So in less than a month. And the Ogadimpa, now every family make a point of duty in a brochure page. Gabu Obuna Mobianos Heba. Or anytime all Yamana Nayan and the to America or him Mekonowa. Or the kind of motor. So because I don't know what the brochure Hajis Kemea I can be open. And the announcement here now that the Igbo communities are here. Now, having said that, let's go to Youth Day. We just came back from Ikusa, and one of the main things they could get back all my child leadership, my successors, then I fell go.
it was emphasized that there were a big gap between the parents and the youth. And the last statistics I went from the Catholic bishops, there were a huge decline in youth attendance to church. And here, most of them are proud to be part of our church. But not behind you, they work together. And that's why the Youth Day is so important. I can make sure no matter na bioka. All these is na umaka ya bia. Ndi nke go na ke kporo bia. Make sure it's a big task. So not the man I make sure no matter na bioka. They want to engage ni ha na eme. Unu ụka anyị nwetara ebe a enwe ndị nwekwa ya before okunuma. Ihe me na ha nọzi ha ebe a unu ụmụ ha so ha wee bịa. So ka uche anyị bịa. Let's go to our sitting arrangements. Ndị nne na ndị nna anyị gbara mbọ otu anyị si eme as usual. Anyị ga-aga n'iro and ndị youth ga-eme anyị entertain. Sitting arrangement I gather as usual. To the south side with the clergy and the father and the other. Then east side with young adults. West side with the and the north side with the you can your mother Nile. When we go out there, carry the rowdy. All room mini kind where whatever we have, carry one way share. Onye nweta ofu ya afọ mmiri na akpa si na ya nwebe nke ya nwetara ọ dịghị mma onye nweta ya chere ka ibi ya nweta unu ghọtara ihe m na-ekwu ka uche anyị dị ya enwe ihe erichara agụ ụla so anyị na-ayọ unu amaghị m enwe ihe ọzọ ọzi oche ndị anyị bụ wee bịa ebe a ka anyị ga-ebuchi ya azụ ebe a anyị ruo ebe ha ka anyị dị ọdalị a na-ebu ụzọ saavụ ụmụaka ndị nne erizie enye ndị ụkọchukwu na ndị ọzọ ndị nna enwezi nke ruru n'aka unu were ya otu ahụ okwu na agaghị akụ ume akụgbu ndewo no. So let's go out there, support our youths and understand and remember that this church will exist only if we make our youths work. Udo dịrị unu. Kịtazi anyị nwere gift anyị na-adị enye a na-enye ndị nna a na-enye ndị nna tata bụ ndị ụmụ anyị fada ga-agọzi ya agọzisie ya enye ya biko anyị ewere gbasazie ya Ogini ka a na-agọzi kedu ife unu kechiri a na-agọzi rosary oge ọ ka mmalụ ka ekpele ya dị ma na ibe a na-agọzi na vitamin ekpele anyị eme Chineke nna ji ike niile anyị na-ayọ gị ka ị gọziela anyị rosary ndị anụnwa nke anyị eke ka ụmụaka anyị wee site na ya wee ghọta mkpa nne anyị dị asọ Virgin Maria gbolu na ọlụ nke nzọpụta anyị site n'ịkpọku gị na rosary ndị anụnwa anyị na-ayọ mkpa niile fa bụ n'obi ife niile na-echufula Chineke site na ayịyọ nna anyị dị asọ nabata ebumnobi fa gọziela anyị rosary ndị anụnwa ka anyị wee nwee ike isi n'aba na-enweta ngọzi na nchekwebe na ọgwụgwọ nsọ si n'aka gị wee na-abịa doola anyị rosary ndị anụnwa nsọ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Kịtazi ka ndị kwaya na-enye anyị onu. Young adults, come on. All our children, come on. Every child here, come on and get yours. Gọzie mo
gọzie gọzie m ebe m kwere na gị. Gọzie m Chineke gọzie. All our children join ebe m kwere na gị. and all the young adults who have joined, you have an opportunity to join. Ịgọzie m na But gama make dị sure mma you see you meet onye isi unu ife ịgọzie m na gama dị ọcha maka ụwa ha. Baba gọzie gọzie m ebe m kwere na gị. Gọzie gọzie m Chineke gọzie ebe m kwere na gị. Gọzie gọzie m. I hope next year Ikusa Gọzie we will see this number at Ikusa. ebe m kwere na gị. We will see this number at Ikusa next year. Chineke gọzie gọzie m ebe m kwere na gị. Aga m ewere obi m jere chi m ozi, lụọrọ chi m ọrụ, ọrụ nke ịhụnanya. Aga m ewere obi m jere chi m ozi, lụọrọ chi m ọrụ, ọrụ nke ịhụnanya. Ọ bụrụ na chi nwere ụwa enyere m aka, ọrụ nke Chineke agaghị esiri m ike. Ọrụ na chi nwere ụwa enyere m aka, ọrụ nke Chineke agaghị. Mesaya bụ onye ọma, Onye ọma onye ọma ma onye ọma onye ọma ma Mesaya bụ onye ọma, onye ọma onye ọma ma Mesaya bụ onye ọma, onye ọma onye ọma ma onye ọma, onye ọma, onye ọma bụ onye ọma onye ọma, onye ọma, onye ọma bụ onye onye ọma, onye ọma, onye ọma bụ aha onye ọma. onye ọma ma Mesaya bụ onye ọma, onye ọma onye ọma ma Mesaya bụ onye ọma, onye ọma onye ọma ma Mesaya bụ onye ọma, onye ọma onye ọma ma Mesaya bụ onye ọma. onye ọma onye ọma ma Ibu chi m, ibu chi, ibu chi anya m ji ahụ ụzọ, agada agbachiri ụzọ nwoke obiọma, olileanya nke ndị nsọ. Anyị anwụrụ ọkụ ma ihere ọkụ, gịnị ka m ga-eji tụọrọ ọkụ zụrụ gị? Aga m akpịsị ala nye gị nna m. Ibu chi m, ibu chi m. Oke, onye ọbụla enwetasigo, onye ọbụla enwetasigo, onye ọbụla enwetasigo. Olileanya nke ndị nsọ. Anyị anwụrụ ọkụ ma ihere ọkụ, ọ gịnị ka m ga-eji tụọrọ ọkụ zụrụ gị? Aga m akpịsị ala nye gị nna m. Ibu chi m. Kịtazi anyị na-ekene ndị fada kara anyị ụka. Anyị na-ekene fada dike, fada dike na onwe ya si uru ala wee bụrụ parish priest na atị nke ụmụaka. So ọ bịara holiday ebe a n'ụwa ka anyị kụpụrụ na ya aka. Fada nke ọzọ bụ Fada Malaki Ibe. Fada Malaki na onwe ya o si Owere Ezukala Orumba Agụata local government. Ọ bụ an Augustinian priest, ya bụ ọ bụ a religious o si congregation ya bụ Augustinians. Onyanwa wee soro n'akara anyị ụka tata ka anyị kụpụkwala ya aka. Anyị ama akọwawazi unu nọkwa ya oge ọbịa na ebe a n'ụwa anyị na-ama n'ọnụ ya, ọkwa eziokwu.
ka anyị kụpụkwa anyị aka tu. Daalụ. anyị kụpụkwelu na ya bụ Anthony ikepụdo aka n'onwe ya. Ọ dị mma. Daalụ nụ rinne ka anyị ka na-ayọnụ Chineke ka o nyere anyị aka n'ọsọ ndụ okwukwe nke anyị na-agba n'ụzọ pụrụ iche, ka anyị yọọ ya ka ọ wụcha obi anyị n'ife ọbụla anyị na-eme, ka ọ wụcha obi anyị n'ife ọbụla anyị na-eme dịka o si wee wụcha obi Mata, ka afụfụ anyị na-ata n'ụwa ka anyị ghara ịta ya na nkịtị. Amen. Yes. Biko unu egbune m. Anyị na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka ụmụ anyị, ezinụlọ ọnwụ emelie na ezinụlọ ọnwụ asọ, ha bụ ndị ide ụlọ ụka anyị, ụmụ ha gbara akwụkwọ nya, anyị wee na-akpọnite ọkwa ha na ya. Anyị na-akpọnite ndị gbara akwụkwọ nya, Stephanie na di ya Chuma, ka anyị ncha ka anyị kụpụrụ nụ ha aka. You are okay? So ndị anụnwa bụ ndị toro na kọmuniti ya anyị, ndị anụnwa bụ ndị anyị maalụ from childhood, ma ịdị ime ha ma ọmụmụ ha. They grew up in our community. They were born in this community. They are part of this community from the onset. Their parents are part and parcel of this community, and now they are also wedded in our midst. Eziokwu. So anyị na-enye Chineke ekene wee na-ayọ ọlụ ọma anụnwa etu Chineke si kpọkọta unu abụọ ọnụ, etu nne na nna unu si wee zụlite unu, and two of you agreed to marry, and also marry in the Catholic Church, and also come back here. I'm laying emphasis on this because what some of us do, they will think that once they are grown up, the Catholic Church is no more, and they find somewhere else. So we thank you. We're asking God's blessing on you, that this good job you have started, God will bring it a happy fulfillment. Amen. Congratulations. Daalụ. Anyị emegidego batrị nji ekwu okwu wee nyụọ. So na ya na onye nwe anyị nọnyere unu, ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Congratulations. Miss Agusigo na Bano n'udo. Also praise the woman with many, many blessings. With many, many blessings. Jesus also praise the woman with many, many blessings. Onye mere nke anyị mụrụ ya na ekele. Jesus also praise the woman with many, many blessings. Anyị bara si wonu mo with many, many blessings. Also praise the woman with many, many blessings. Onye mere nke anyị mụrụ ya na ekele. Ịmakwa n'isi isi ụtụtụ detu ụra n'ụka aka na-akụ. Ịmasa o mere ụzọ m, ọ bụrụ ngozi Chukwu. Ọ kpọtere m n'ama elu mma, ọ kpọtere m n'ama elu ọgaranya, ọ kpọtere m n'ama elu mma. Onye mere nke anyị mụrụ ya na ekele m. Jesus surprised the woman with many, many blessings. I embarrassed the woman with many, many blessings. Many, many blessings. Onye mere nke anyị mụrụ ya na ekele m. Adị m well loaded. Adị m well loaded. Ihe m anyị ga-ahụ ngọzi Chukwu. Adị m well loaded. Ihe m anyị
anyị ga-ahụ ngọzi Chukwu.